ko jala babu ko eje maka chu ko buru ko nzu o ko ja problem mama za bulelu mebuola meburu lawa lo bulu mam lo nyoku ko agba bia gwa anya jala bi yilese omire ngba ka yin lalu anya la bi yilese anya la ba lo ma ikoROtv Network. Anya la bi yilese anya la ba lo ma anya la ba bodo ma anya la ba bodo nyo anya la bi nyo ma anya la ba bodo ma anya la ba bodo nyo anya la ba lo ma anya la ba bodo ma anya la ba bodo ma anya la ba bodo nyo anya la ba bodo ma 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 agnes enemi ai la ba bodo chuku igbo we gbongu Chineke Satọde nka ai la ba bodo chuku gosi agosi igbo mire si igbo obi ka anyị nọrọ n'obodo Chukwu ji igwe wee kpọọ nkụ Prince Mike Nigeria Limited ya na anyị n'obodo Chukwu ji igwe wee kpọọ nkụ ọdụm nke Judia Jehova Jaira Jehova Shama ya na ndị ike anya n'ume maka elele dị iche iche nwe ihe ọgwụ egwu ya lee ọdịnị na-eze ofunna ofu ọbara eze Ajana oge bụ ime ohere nna anyị ha si enye Ajana ya nyere ha nyere echikwa enye ha nri Isi anyị na-ekene ga ịbụ ndị ikoROtv Network biko anyị chọrọ ka ị gwa anyị afa gị. Okay, aha m bụ Okechukwu Ogbuefi Okechukwu Eze Ajana n'Elugwu Obibi Kingdom. Biko anyị chọrọ ka ị kọwara anyị kedu ife a na-eme ebe a n'ụbọchị taata. Ihe anyị na-eme n'ụbọchị taata bụ na anyị na-eme emume Ajana-Inyi. Taata bụ Orie Ajana Elugwu Obibi Enugu-Inyi Obibi ji eme mmemme nke ha. Echi niile anyị mechie taa echi niile ọ bụrụ agbara iji n'ọnya nwanne echi ọ bụrụ arum nwanne ọ bụrụ akwụ ndị a bụ Ugwu-Inyi etu anyị na-emekwe n'Ugwu-Inyi ka agbada na-eme na nke ha. Biko anyị chọrọ ka ị gwa anyị kedu okwu ị nwere ike ịgwa ndị Inyi niile dịka a na-eme emume Ajana-Inyi. Okwu nwere ike ịgwa ndị Inyi niile bụ na ndị Inyi kwesịrị ịsọpọtụ emume Ajana n'ọnya bụ oriri ndị nna nna anyị ha debere ha rapụrụ anyị wee nwụọ oriri ha sọrọ ndị ụka ọ sọrọ ndị obodo ihe o mere bụ ka ejikọta Inyi ọnụ ka Inyi bụrụ ofu
ka anyị na-emekweni ya ọ na-atọ ụtọ ndị ji ego n'ala Inyi ha sọpọtụọ ndị omenala Inyi ka o were dị mma ka anyị wee bulite ọdịnala Inyi elu n'ime emume anụnwa abụrụ igbu mmadụ ọ bụrụ ịkọ nshi ọ bụrụ ịgwọ ọgwụ ọ bụrụkwa n'ime ajọ ihe na emume eji mara Inyi ka ọ bụ ekenekwa m unu. Daalụ, anyị na-ekene gị. Daalụ. Yes, ya na-eme tata bụ Ajana Inyi, mmemme eji wee mara Inyi na-ese Obibi Kingdom ka o ruo andọkwa ha nwa bụ isoro ọkpara Inyi na-ese dị ụtọ ka o si wee dị wee mee si n'Enugu-Inyi ka o ruo wee na-ehu ya n'Enugu-Inyi today. A na-eme ya ofu ugboro n'arọ. Ọ ihe ọṅụ ka ọ bụ, omenala ka ọ bụ, ọ ihe ọṅụ obodo na-echeta ya once in a year. So onye ka a na-eme tata n'obi ọcha. Unu n'anya unu afụ ihe na-eme, unu afụ na mmọnwụ na-agba, ụmụazị nọ na-ekiri mmọnwụ, ada eme ihe mmebi ibe. Ndị a na ebe a bụ ndị otu dị n'iche n'iche, klọb dị n'iche n'iche, ya na-agba ha bụ ndị Ikenna, ndị otu mmọnwụ. Ha na-eme ihe anụ organize, ọ ya na-eme tata. Daalụ, anyị na-ekene gị. Kedu okwu nwere ike ịgwa ndị Inyi niile ma ndị n'obodo oyibo ma ndị nọ n'ụlọ? Ihe na-agwa ndị Inyi niile na ndị n'obodo oyibo na ndị nọ n'ụlọ bụ na omenala anaberokwa. Ihe anwa dịgakwa wee mụọ anyị, omenala dịkwa. Emekwara omenala dị ụka wee bịa o. So anyị wee na-asị na ihe na-emebiri anyị ihe bụ ụka bịara gbuo ndị ihe omenitis ihu na anị. Onye nke chiri gaa ibe onye nke chiri, mana omenala bụ ofu. Anyị wee na-asị na omenala abụọkwa ịgọ arụsị. Na ihe anụnwa a na-akpa aja niile awụrụ ịgọ arụsị na ọ bụ ome bụ ịpụta ụtụtụ rie nri ụtụtụ, omenala ka ọ bụ. Irie nri ehihie, omenala because ị na-eri every day. So ihe anụnwa ihe anyị na-eme once in a year, home and diaspora, ka enwee ike na-asọpọtụ ihe a na-eme. Jikwe opportunity anụnwa enyekwere ụmụazị aka. Ọ bụrụ na isi na Chineke agọzie gị, ị bịa na Ajana Inyi mmepụta ofu ihe si na-ekwu ụgwọ akwụkwọ n'ime nke a, onwe mgbe ejighị eme ya. So biko ana m asị onye ọwụ na join ya obodo na-eme, ọ bụrụ ịgọ arụsị. Daalụ. Ọgba ndị Inyi kwa Prince Anna Mike Nigeria Limited, Prince Anna Mike Shege, Lemu President Ozana Yeruko, Esro Bika, Managing Director, Alfred Olivia Memorial Hospital in Ojo Gender 1, from
Calistus Emu Ilakweke, State Police Headquarters, Port Harcourt, River State, Open Washington Ifunanya, Mr. Leonard Yaguna, businessman Sokoto State, General Treasurer Udoni Ifunanya, Uda! Ajana bụ etu a ka esi eme every kwa aha ọbụla etu a ka esi eme ya and ndị ọbụla na-eme ya a na-akpachapụrụ ya anya because na nnukwu oriri na ala Igbo na ala Inyi na-ese maka na ama ya ama ka a na-emekwa Ajana ka anyị na-etikwe mkpu na-asị ndị mmadụ ndị mmọnwụ si emeri na ndị mmadụ arụ ndị mmadụ onye ọbụla bekwa nya nwee nsọpụrụ n'ebe ndị mmọnwụ nọ oriri Ikenna oriri eguzobere andụ nna nna anyị ha na-eme ya ndị nna anyị na-eme ya anya werute anyị aka anyị adịghị eme ya ka egbuo mmadụ ma ọ bụ ka emebie ihe na ihe anyị na-eme ya bụ ndị ọbụla nwere nke ha nwa ndị ụka nwere oriri krismas and anyị anyị na-erikwe krismas abịakwa na Ajana Inyi niile nwe dịsi Ajana ọ bụ ọsọ ndị obodo ma ndị na-eme omenala ọ ndị Inyi niile nwe ya na ndị etu a ka o si wee dị. N'uche nke gị kedu ife Ajana Inyi na-akọwa? Ajana Inyi na-akọwa na mmemme ndị Inyi na-ese omeire ejikwa Inyi na-ese omeire ọ bụghị na anyị nwa bidoro Inyi na-ese omeire onye ka eji mara Inyi Ajana Inyi ọ bụghị na ọmụnwa guzobere ya ma ọ na-enye ịbọdị onwe onye guzobere ya iche na ndị nna nna anyị ha na-etu ahụ esi eme ya ka esi eme ya kwa aha ọbụla. Ekene gị ya nọ mmemme mgbe nwanne na nwanne ji afụ ibe ya. yes onwe ndị natakwara na anyị ga-ejikwa this time wee fụ ya ugodi nkịta wee fụ ya onwekwa ndị nata ọdọkwa krismas ha batakwa anyị afụkwa ha ofu ihe ahụ ka ọ bụ mana mmemme eji mara Inyi na-ese omeire Ajana Inyi. Daalụ, anyị na-ekene gị. Daalụ. Ihe nwere ike ikwu maka mmemme a na-eme taa bụ Ajana Inyi bụ na ihe awa omenala njirimara Inyi ndị nna nna anyị ha mmechegworo anyị hụ na ezigbo ihe ka ọ bụ ha hafụrụ ya anyị maka anaghị egbu mmadụ na ya oriri a na-eme eji enwe aṅụrị ọ bụrụ na akọcha ọrụ ugbo buru ụzọ rie ji anyị na-akpọ otute ji akachagwa egwutewe egwu ji. Ajana Inyi wu mmemme oriri aṅụrị omenala dịbe anyị nji mmadụ Inyi na-ese omeire omenala ka ọ bụ ha nwere ike ngwa ndị Inyi ma ndị nọ n'ụlọ ma ndị nọ obodo oyibo maka na onye nọ n'ụlọ nọchitere onye mfụrụ afụ n'obodo oyibo onye nọ obodo oyibo fụchitekwere ndụ nke nọ n'ụlọ ihe ewe omenala be anyị ka anyị ghara ịtụhụ ya wu ndị Inyi ka nna agwa ya maka na nnu tụhuo uchi ya ihe o ji achọ uche ehuo ka anyị kpalite omenala be anyị ka omenala be anyị dị ugwu ndị nọkwa n'obodo oyibo ma ndị nọ mba dị iche iche ha kwado nye ezigbote nkwado wetachikwa obi aka na akpa wetekwuo obi ihe wenete a na-eme ya mụọ n'ochi adị na awụwụ ọ kpara ndị Ikenna Inyi ndị omenala ndị ike na ndị na-ahụ maka mmọnwụ na-eme ọganaiz ọ na-adị otu o si adị na maka na ma n'obodo ọbụla nwere njirimara ha na omenala be ha izu ọgwụrụ erikpu m Ikeji iruo ka a na-ahụta mmọnwụ ihe a na-eme so ndị fụrụ afụ nọ n'ụzọ ndị n'obodo ebe ma ndị nna ebe ọbụla ha nọ ha kwado mana na omenala Inyi ka ọhwa ndụ nna anyị ha fụrụ anyị ghara ntọ anyị n'aka maka ọhwa atọ anyị n'aka nsogbu adụ ya ka nna nye ha ndụmọdụ at least nke ahụ ọdọ ma ahụ nna agakwa n'ihu ha enweghị ike nwee nkwado weta ihe nkwado ọ na-ewu ewu keje onye Inyi nọrọ ka ọ nọ ọ na-asị yes na ihe awụ ọdịnala ndụ be nna ya na omenala oriri ka ọ bụ ihe o bu aṅụrị anaghị egburi ya mmadụ a na-akwụ emeriri ya mmadụ aha aṅụrị ka a na-enwe na ya edo anyị si eme tata ndị nna anyị emechekwa ha fụrụ anyị do ka ha nye nkwado ka o kpọọ ọkụ ka ahụ ngata isi nke ahụ ọzọ kpọọ ọkụ karịa nke nọ ya a na-ekwu n'ihu ka anyị ga na-aga ya na ha n'azụ ekenekwe m. Daalụ, anyị na-ekene gị. Ana m ekele Chukwu n'ụbọchị tata na oriri nke a na-emewe Ajana Inyi so oriri a na-eme sinsi ụwa onye jiwa mara ndị be anyị ihe we oriri ndị nna nna anyị mega anyị nwetalitekwe join ya ebe a ọwụọ ihe ọhụrụ olumosoro Disemba anyị bụ ihe anyị na-ekpewe ekpere ma ndị nọ n'ụlọ na ndị nọ n'ezi nke onye ọbụla na-eme bụ ezigbo ya gazie nke onye chiri ya zere
ekele onye ekele m niile na-agachara ahụ Pọl Nwawike Ogoji ọwa Nwawike eze ụmụ okorobịa arụsị njụrụ ehiri eji ịka igwe egwu onye nwaanyị duwe ego ekpere ndị ike nna na-ekpere gị ekpere ndị Inyi niile na-ekpere gị Atole Brothers na-ekelekwe gị ọ ya ka anyị nwere ikwu taata n'ụbọchị taata ogologo ndị ahụ isi ike gụlụ ezinụlọ gị ahụ isi ike wara gị ọjị ndụba anyị adịkwa na ise ọma wee ze nge na Agochi 1 n'Enugu-Inyi na-eso mmiri nwatakịrị ji ọhụụ jisie enyi ike nwe ihe na-achọ ime asị m inyikwen Igbo kwezuonu asị m omenala ndị ga-adịrịrị ndị onye si na omenala be anyị ama ndị ọ dị m ka ejikwa aja na megịnị ya zebe nyanwụ mmiri onye ka m ji bụrụ nyanwụ ngwa n'aka na ihe omenala anyị ka a na-eme ohe omenala ka a na-eme asị m nwoke ọ na ma nwaanyị ọwụna chefuru omenala be ha arụ mekwere ya o ihe omenala be anyị ka eji kwuchie nyanwụ ike etu asị bụrụ eze mmụọ bụrụ nwatakịrị ji ọhụọ ka nna asị na ọya dị ndị Inyi na mma dịrị nwoke ma nwaanyị na mma dịrị Igbo na mma onye ọwụna bụ nwa afọ Igbo nya sọpọtụ omenala nya soro omenala gawakwa ọ bịara Igbo anyị ga-egburiri onwe ya n'ọhịa anyị na-ekpe na ekpere tata wa orie ọ ga-adịrị anyị na mma ya orie ndị iche orie ndị iche ọ ndụ nna nna ka a na-eselebreti ndị orie Enugu wee na-asụ ụbọchị nke tata ụra abalị ga-adị nwoke madụrụ nwaanyị mma ma ndị bịara ma ndị na-ese anyị ahụ pikchọ ikoROtv ọ ga-adịgwuru mbịa na mma asị m Igbo kwen Inyi kwezuonu ya gazie Rogers Photo, the young councillor, Leru Rogers, and this year, the young councillor. ikoROtv Network.